Igine nwanne wotu obi. Demme wotu obi. Amapala nwa hapụla. Alụwa m. Ike agwụla m. Onye kwute echi. Agba kpala nwa, kpala ndị be ha. De. If me na nge na papa. Don't you have I'm as a this is Mala. Igis Mala. Come, John. You know the son. Chitram Gallo. Some wine, Mamma. Now, Goma, can the base? Agua, woman wine. A spoon Chitram wine, Mamma, now Goma. Gallo, Gabonium. On what on your good. Animal. Hello, Dikeh. Mas one. What am I? Uregum. Orempin na for na Ghana. Mwa chapter mo kunama. Animal. Igne. De. Yo mom treto. Adam ho na Ghana. Egwa me he gwam. Deleta sim nempa. Mwe grandpa nge gwa hase nwa olo motra niga no oro mma ai gbaria ota nwan mshe foto lewa akwa Ghana mba kam ile foto so keke like am him push you so we ke like mlo ai gba nko me ile potra nge na Ghana e pogula la sekera ale yem chegwa o amam so te ko gadi etem no Ghana otu na mara sibeke obibo ya kwushekwu ebe onwere na ga pankata mam so ba ga kanjo himze wotu obi nwanne wotu obi oyi ije nwoke na nwanyị wotu obi demo bioro imakwaso nwana nwoke akwụsị helo ya watakịrị ahụ onye ukwu ekwu onye ekwu ka de Okongwa akwụrụ isi kwanje sem ga na chitanya ngwa alụwa mkpọ lụwa de lụwazie lụwa alụwa alụwazi gịnị mere onye kwuru ekwu ma mgbe ị akọbarị agwabara ya ọrụ onye kwuru ekwu ọrụ onye kwuru ekwu bana na ahụ mpana mma ga-atega ya ọnụ Sobanur. No, we have. I'm going to get one now. I'm going to go down now. I'm going to go here. I'm going to go to onye du anyi no pere mango ka jido bere ojile pere chibo ya sa amu ye mama no Ghana ye jama o ma pere ngwa dai na pere imekpe dai na pere mango kwa ga mana me pere mam no na ni afada amara na sheji mo pere mbu mbecha ubu ya nde mo so alo dura pere o na mi me shanya to pere na Chineke nna onye nwanyị Chineke nna le Chineke ịhụkwala m onwekwa ha ihe mmere o acha mekwuole na na-ekwu ekwurekwu hụ ya na ịmana cha nwe m nne na nna kemgbe nne m na nna nwụrụ onwe onye maka maba mechakwa lụọ di jema Ghana abụrụ m jema Ghana anọkwa m Ghana o na tijie nlaba di mesoro m laba ọgbọ gị jibọ na abọkarịala m bịa were pịa jetakịrị enyi nwaanyị nọ na Ghana tialekwa mgbanwela di m dị abọkarị mgburu iri mmiri ha ọjọọ mkpụrụ okwu ọjọọ onwekwa ha ọzọ m kwuru lekwa m hụ na ebe ka chọrọ iji rọfụta m ọ chọrọ ịkpọrọ m ugbu a bịa si Ghana kpọfụta m township from township ugbu a ya kpọrọ m gawa ala Igbo ịhụ nna
o nwere ha ọzọ mmiri ma nna mebere ọkwachi gị mere mmadụ ogwu adịkwa ka m chọrọ igwu ike okwu agwụla m o mere na arọfụta m ma ahụ ga-eme eme ike agwụla m Chineke mee nna mebere rịọ nna m biko asị gị mee nna mebere rịọla m di m gbagharịa m ọ kpọrọ m gahụle Gana mmeje nọ na Gana onwe ihe mere debere na dobi ọrịa eme nna ahụ eme si ya kpọrọ ogwu m ha dị ajụ biko nụ di m biko gbaghara anụ m Chineke ịhụ nna m lekwa ka m nwekwa ihe mere n'aha Chineke na onye nwe anyị amen nganariwa ụbakala nne mere Chineke nọkpọrọla igwe mara ihukwa dawa bịara ya Chineke onye aka ha bụkwana ọ naanị ngericha ha ha hụ na ebe m nọ na-ekwugbola m onwe m Chineke na-eji n'iwe kpọrọ ha ebe m nọ mmechukwu ya naanị m jem ala Igbo nwa na dịkwa ka nne adala m okwu chai ụbakara ya Saxia, bala nuku, kiribe nuka pusu, ewa, adoya mia, ewa, adoya wuga natawa, ekula la wani, ewa, wakechitebe, ejefuzo ya, ure nwa mama ewo ejenu ngagharị shọpụ njekwa mpụta mana nke ya eyizi sọs gburucha nnọọ n'afọ otu aka ndị mgbe ofesi nwanụ si adị ọ gba ije ihe ebe ahụ ịma ije du Gana chai ebe a mara mma ịhụ ụmụ nwaanyị ebe nọ furu ihe n'isi yiri sọọsị yiri m aka m kwecha ihe na-agagharị na-ere ihe ịma na ji ha lakela acha na-eme ha na ebe ahụ maka kemgbe ịbatazi abatakwara m ụnyaahụ mụ na Iglesias na Obiora nwanne di m soro Iglesias n'obodo a ọ lohula bọta ọlachi hụkwala to Gana ịma na ọ mara alohu ya sị m nọkwa village na ya na-alụkwa na m nọrọ wute mma na mpa ama m họsa m mere o jiri iwe from Ghana bịa kpọsa m na village gịnị ka imezi oke mara na m awụnụ m onye obi ọjọọ ọnwụkwanụ m ahụ ọnụ m ahụ egbuola m ọnụ m akpọpụtara m esi m Ghana bịa kpọsa m na village oke ma m gwakwa gị o mana m mara ru Ghana chai ụbakala di m ahụ hụgbuo m n'anya chiba chijie anya ba di m abọkam ọbọkasịchala m mmepe ebe a ekwosichala na-efurukwu ka je gakwu enyi m nwaanyị nọ na Ghana chijie di m na-abọkarị m ha eji m jakọrọ asịrị di m ejiwe chi mbịala ugwu vileji ekwuzina ka esi were ihe gị na di gị na-emekọ n'abalị were na-eje na-akọrọ ndị ọyị gị nwaanyị ọ dịkwanụ mma gwa Chike na ọ dị mma amanụ m mgbe o jiri dafụ m n'ọnụ ama mgbe o jiri dafụ na ọhịa mgbenụ Chineke ọnụ ka mgbe m si Chineke mee na mebere ọnụ arafụla m mgbe ọbụla ma na-ewu aza m ekwugbuola onwe m ọhịa mere o jiji mbịa nọrọ na vileji obi adịghị m mma bata ka m gwakwa gị oziokwu mana ka oziokwu ka m gwakwa gị di m siri ike nwoke mgbe ọbụla ọ na-abọkarị m mgbe ụfọdụ ga-eme uriri ekwuzina biko biko nna ya gị urenu biko ekwuzina ihe na-ekwu na-abọkọ gị ọ dịrị ọnụ mmanụ na ekwuzina anụ na ọ bụ ihe mmadụ ekwuzina na anị ya na ntị ihe bie gị na di gị kwesịrị biko anụ na m adịkwa ka m na-ekwu achọrọ m ije duru ebe ke ada na mma njegwa ha otu di m sha na abụgharị ekwukwe na a na-ekwu nke ikwu kịta na aka eji si Ghana bunata gị obodo a isikwa ka ije gwa ada iruo kịta isi ada na ịbatago asịkwa na ada na ọ na-abụka gị biko kwa
ma awụhụ ndị mma awụhụ ndị kem ka m gwanụ ha okpe nchiri gaa oke mmecha hụcha ha ma bịa na ke gị begwanụ gị kpa m jiri gaa abịa kọrọ m biko nke kọrọ m ebe ezugoro m biko akọzi na biko aga m ekọrọ gị kpa m jiri enyi m nwaanyị ahụ mama na ya jiri Balabola nuko Giribe nuka pusu ewe Ado yamia Ewe Ado ye wuga natamo Ekula la wani Ewe Wake chitebe Wake chitebe Eje fuzo yamia Eje fuzo yamia Balabola nuko Giribe nuka pusu ewe Ado yamia Ewe Ado ye wuga natamo Ekula la wani Ewe Wake chitebe Wake chitebe Eje fuzo yamia Eje fuzo yamia Papa, emedi ihe ọbụla nwere m ga-ekwu n'ụka ọnwa na ala nwa ga-alarịrị alaga m nwa mmalị ya masị m chọrọ gị na dem obiara chọrọ m nwa ya m ga-ala onwe chọta nwanye ekwuru ekwu na ọ nwechi okwu sasị m chọtara na nwaanyị bu anụ ukwu nwere ọtụlụ ukwu mana onye m kpọtara m onye ekwuru ekwu alaga ha m ya mana mgbe m fụ nwatakịrị ama mma dịka ezigbo mmadụ papa mgbe m fụ nwatakịrị n'ihu nwatakịrị onye ekwuru ekwu alaga ha m ya akwụchana m Ignatius ọ gara awụsị nwa m nwoke njiri tum na mụ anụmanụ nwọfụ elee ihe eji waja agba ọsọ ọmụ nwụrụ achụ ọ ga-esi tutere nwa idere leta agọ leta asị n'ụlọ obi awara aka ntụrụ nwaanyị dị ndị ka mana aka n'ilu na nwa esi ọ ga-ele ọrụ ekweghị ete shie foto jikere ụzọ ụmụ agbọghọ abụọ gị họrọ n'ime agba gị họrọ ka machiri onye ka ịtụ azụ mgbe azụ ọ ha alụ Brasa jiri mbara n'ụlọ anaghị n'onye ọ mgbe ị na-asị n'isi mba oge ọlụga ihe nkwa gafere gafere gịzịga ọlụga ha enyi nwoke nwa nwoke ya alị si ị ga-alị ya asị m ị ga-alị ya anyị m kwuru gbanyere mgba ka mgbe ga-echisi okwu maka nwa na ọ chọrọ achị nkwu elu kwuo ala pụta ndị ndị nke ndị ọbịa na mịọ gbara nkwụ mịọ ga-aga lụwe ọ gwara m sị m nkwu onye ọbụla ara m mma ya mma mgbete n'ụdị na-ara m mma ya rụkwa ya mma o maka ọ ga-akọbarịwa ihe mana nsogbu anọdụ ụdị a ka ọ masị ya gada alụwa mana nsogbu onye ọgwa masị ya nwee ndidi anyị gwa nwa okwu ọ ga-agbanwe ọ mmadụ ka ọ bụrụ mmadụ ka ọ alaga ha m ya ọ dem obiara ka asọ kwụta ọgwụ ihe ishie ọkwụgbụrụgwụ ishie dem obiara ngwa isi abụghị mma obi ọrụ ji ndị ole ngwa anyị abụghị amụrụ onye nwe ụlọ Okoro gịnị kpata nna aka ji ekwu ụdị okwu a gịnị ma o ji asụ ụdị asụsụ anwa maka na ụdọ ma na ha na uri nna ebigo ọtụtụ ego pekata mpanya bụla ofu ọnwa
Gịnị mana agha adịghị ọdụ ka ọ kwụsị oke ekwurekwe chọchọchọchọchọ ọ na-ekwu. Adọkwa mfe aka na ntị amakwa makwa m ya tupu ozobe. Ọ sị na ha agba na-abụ ya bụ mbọ ka ha nwere ike ma ya na-akawanye njọ otu ọ bụ na nwa ha egwewu ha lọta akpọgara ya onye nke na-elụba na anyị tụkawazie alụ ka ọ kpọchighara anyị nwa anyị ya bụ alụkata akpọchigha akụkọ nke a bụ mba agaba aja mbene ha agba na mbọ agaghị ike eme ime ọkakwa mmanya na ha abi ọkakwa mmanya ya na ha bikwa maka ndị anasị imi mgbe a na-agbazi bụ ka abịazesi anyị ka anyị kwụtigha nga akwụgwara akwụ enwekwe nkọpọ nna akwụ ekwuchakwa m nwanna ere ọ dị otu a eji na-akpọ ure nna gwa ya okwu ọfụma ọ marakwa ihe o ji eme ka alụmalụ di na nwunye ya nwa nwekwa isi ya gbakwa mbọ mebe ya maka otu anyị hụrụ m ejikweghị m kọbọ m ji eji kwuchigha nna ka na ndị be ego ihe ejighị ya ụmụ ya ngọ ejikweghị m nwezikwa ọ bụ uri nna na nna ya ejekwu nke ahụ anyị na-aga n'otu ka akwa ahụ na ahụ na ị na-alọtara eleta marakwala na adị onye ọjọọ nwụ ọ bụla ya ekwuru ya naanị nsogbu nwere ha kwuru di m chọrọ ike afọ mbelawa tachip afọ n'ala Igbo ndịkwa na oche mgbe ga ịbịala ọsa dịkwa ka a na-abịa di m chọrọ nụ mmejọ kwuru wee zoro mkpụrụ agbatamanwa na gị zoro dobịara na hapụkwa m ala unu shimukwuo n'ime obu m ọkakwa mma na-akpọrọ ure nna wee jewe ụlọ ọgwụ ka a mara ihe na-aya gbara ebe ka esi wee zọwa obi m ka ihe na-ekwu na gbasara maka n'ime obi m akpọbigo onye agawara m ala agaghị m otu a hapụ ya n'ụlọ hụ na mpa nọ n'ọka mma gbọna na nwunye ntụdị ya agbanwe na ịlụba kpọrọ nwunye m akwụ ihe gbata otu n'ihe ya ọ gbanwe ebere gị na ọ bụ ya mmadụ ọ ka agbanwe n'oge wee nyere eka ndị nwunye gị bụ ọbụ ọnụnụ di na nwunye bụ ndidi bụ eji ebu ọ bụrụ ọfụta obere ihe mgbe ọbụla ọ bụrụ ka ndị abịacha ndidi nweghị nwoke ụdị di na-edi edi mgbe ndidi mụrụ onye ukwurekwu iwe onye kwurekwu maka ma abụghị ya abụ m ebere ya ọ bụrụ na ure nna anyị Igbo bụ mmadụ gị ọwa ya bụghị ofu onye ebi nwa mma lọvi m ọ nwoke na-edi ụrụ fụta na-ewere nsogbu na-etinye n'isi nwaanyị ụdị egwu ndị na Ghana ka awụ Chidobe na Sarafi Oriental Brothers m jikere n'otu
ekpukpe m sa gara aga gote ọgwụ gị ṅụọ n'abalị ụnyaahụ. Ele ka emege ihe n'ụda. Ele otu ochie eme Origo nyere gị. Aga na agba na chokwe m akpọ mma chokwe. Mma! Mma! Aga na agba chokwe ma mma! Ogini! Ure! Ka ihe na-eme gị? Oruru anụ meme o. Ewo. Mama gwa m otu ochie eme ọsọ ahụ gbaga ejiji anụ nya ahụ ọ nwụkwara ọgwụ anyị gara aga gote ọgwụ na kemist ya ṅụsa mgbe m ka ahụ mege ihe otu mama ga-akpọ ya ụlọ ọgwụ ekpere gị ụlọ ọgwụ mma oyi maga m amara m emega m ọ naanị m emega m mgbe m gara gana nwa gị ekene shu n'abalị ọbịa ọ na-abụkarị mana ọwụ eme orudawala amara na ihe ejire m anya ka eji afụ ihe na-eme mehụnya amara na m chege hụ na anaghị ga-ehụ ya ewo gbajisi ike ka ịtọba sola moto mande jelo drama moke ona no nti ozugbo kwere na ma ndi ga male ye rama pa jogo ndi ya na ko tara ya ndi ri amere do boja go so gbari kwere na cho ne kwere ihe na-eme ga na-eme chukwu ma n'ime show no da na ihe na-eme ga ala mwe kwa ekwune aga na ekwu male bo so ji mbia je me kra gị ga-ekwu he ekwune enwere ho fe ha ozugbo ikwu nwanyị ọma ozugbo oke nọ n'ime ọhịa ozugbo ngwa Osere ya ka nwunye m ama ọ bụ ihe m ga-eme ekwukọtara m ọtụhụ n'ọnụ na-ekwu ego ọtụ na ntị na-anụ anụ Igirichi na onwe ya ha na-agwa ụka achọghị ịdị ige ntị m otu nwatakịrị ọnọdụ ugbu a wụọ imekọrọ ya anyị oyime afọ ime na-enye ya nsogbu enweghị ihe ọgwụ afọ ime na-enye ya nsogbu ihe anyị kwesịrị ịgbaba mbọ bụ ịfụ na Ignatius nata ka ọ bịa kpọrọ ya daba na nwunye ọgwụ ime aka mgbe Obiora nwa m ji wee nwaanyị anyị na-ene anya ka anyị na-eche ka anyị na-eme eze anyị ekpere mana otu abụ m n'ezi mana ebe ọ bụ na Chineke mechara wee zaa anyị ekpere n'ebe nwata nwaanyị a o wee bụrụ afọ ime anyị adụgokwu ya mgbe anyị ga-agbawa kịta bụ ịfụ na Ignatius natara ka ọ bịa kpọrọ ya ama m ri na o nwere ajọ ọnụ mana enwere m olileanya n'ofu ụbọchị ọnụ ya ahụ ga-abụ otu nọta aga m agbalị ihe nwere ike ime ịhụ na oji ruru ha aka aga m anọ n'ụlọ oke a na-anụla ewu mọrọ a na-eme aga m anọ ga na-ele nwa n'afọ ime na-ata ahụ ihe nọma ihe n'ọdị ya ụgwọ mgbe mechiri m lakara ya n'afọ ime abụla kpọrọ ndụ nwe ọ gaghị eme ọka mma na oji ruru ata abịa onye mgbe metere ewu iche buru elego ni ke uru efuru akwa ka oyi ojikwa ịmasị jesa ha ahụ saa ịga ụlọ ọgwụ ka gaga gba ọgwụ nga ka isi na lọta biko ngwala achọghị m ikwu okwu ịma na adị m ime atụ oke m mụcha agbu ya nwa ma onye okwuru ka chiri ọsọ ọrụ gịnị ọrụ ime le ihe ngwala adị m ime o nwere ọjọọ dị anyị adị m ime and Ignatius di m kpọwara m ime and obi dị m ụtọ na ọwụ ya nwe afọ ime ka ma gwakwa gị hụ na mgbe ahụ m nọ Ghana ebe ọbụla nọ n'ime mana anya so na ọrụduo ọ na-abọkarị m ana ama m sị abọ nke ọ na-eme abọkarị m a ọwụ ime ihe nja arụkwana m ime ahụ ana m amụkwara ya nwa obi dịkwana m ụtọ kemgbe ntị ebere sịrị lụọ Obiora ọdụrụ n'ime kama ọ bịa ịlụ ịmụ nwa alụ adị m ime ọ gbasara gị eche m isi jida mana iji n'ọnụ abụkarị ka afọ ama ahụ ụzọ onye ọbụla hụrụ gị emepe ọnụ na-agwa otu dị nchi abọrịmang anụmala ka otu na-eche eme ihe mgbe ama mgbe chiri dafụ m n'ọnụ ọ ya mekwara m bịa je kwuo okwu okwela m na aga m ikwu okwu tilima mụọ nwa ọ dafụrụ gị n'ọnụ
Ime otu ihe m ji ala ka ngụ ị na-ekwu ekwurekwu too much mana nwa ahụ ị na-ekwu ekwurekwu too much onye ọ bụla hụrụ gị kọmara dị nga o mekwere nke dị nga mekwe nke dị nga mekwe nke otunu aga m ahapụ ka n'ụzọ nga ala ma gwakwa gị ihe ya ojokwu nwanne gị nwoke shiri ike nwoke o shiri ike ịma na nwa m nọ gana n'abalị chijie abọkarị m o ji eme ugburu iri hụbela onye ọ bụla hụrụ ga na-agwa ya ọkwa naanị gị onye nkọrọla mechitetu ọnụ ị na-ekwu too much aga m ahapụ gị n'ụzọ a na-ala ma ngwala dịkwa ka na-ekwu ngaje biko achọdị m nwa nchọrọ m na onye ekwurekwu ka m kama ma mgbafuo ikwukwa ha na kpe m na mahapụ gị n'ala iwe asị m ga-eweli iwe mgbanụ dọkịta ama m ihe na-eme ure nna mgbe ọbụla ọ na-ekwu okwu ụlọ ya na-agba pepepepere ka akpaka ya bụ nsogbu ji wee shidi m na anyị nidiri ịkpọrọ jewe n'ụlọ ọgwụ ebe mere nji kpọrọ abịa na nke gị ka mmadụ nwere ihe ka emenwu ka ị were nyere aka madam anyị lechara nwanne gị nwaanyị ahụ wee chọpụta nọ na-arịa ihe ndị bekee na-akpọ OCD ihe ọ pụtara obsessive compulsive disorder anụbeghị m nke a chere ka nkọwara gị ọ dị ọ na-arịa mere o ji kwukwu na-emekwa onye isi na-adịcha mma ụbakala ndị ebere chere anụ ọhụkọrọ ọsị ara dị m ọsara dị m chinere na wee ebe nchịkpọrọ gị bịa ebe a ka ọ gwakwa ya nke dọkịta baịmọn kuchi n'ọnụ gị ka ọ kọtara ya ihe na-eme gị dọkịta biko ana m anyị dịka nchekwu na mbụ e nwere ọgwụ nke nji ya okokwu ọ na-ekwu isi ya ọkụ ọnụ ụbakala isi m ọgbakọ na-ebole isi m onwere gbaka bụfọ onwere gbatere isi m nakwa ngọnụ biko onye m gị chọrọ inye m afọ bụda ọgwụ ma anyị ma ọdụdụ ome ka ị na-adụ m ejewa m ya ma mụrụ ebe ochi m echi ịka ọ dị nene m na-enyekwana m bedị ga-enye m bedị maazị ya amị ga-enyekwana m ndụdụ na eri ma akpa ya akpa m ezuru ike ma m asa akpala m ya ma dị obi ịka ọ dị nene ọsọwụ nne ha kpọdara ya ọsọ biko m akpabiri ọnụ biko Obiora ihe ajiji nwe ji ụlọ hụ na anyị mara ọnụ gị ka ilu ama Ignatius nwanne ọ dụgbuli isi n'ụkwụ ya ga-elu ha ala ya dịrị ya mana otu o si tụọ nwunye ime gbalụrụ anyị ya aga m ihe mere ugbu a amaala ga-ezu ezu so ọwụ ihe na-eme na-eji anya otu ọ na-arụ ma afọ ka ha na anụ were na ya ọgbara alụkwa m Obiora nwa m obi adịghị m mma o amara m si nwata nwaanyị ahụ gbara ọrụ n'ọnụ mana igide bịa kpọrọ nwunye ya kpọrọ nwata nwaanyị a n'afọ ime ihe mara nwata nwaanyị a na onwe ha nna achọkwa m nke o ji abụ ndị mmadụ achị na a na-emegbu ya maka onwe onye ga-ajụ ese ya bịa kpọrọ nwata nwaanyị a achọkwa m ịnụ ogologo akụkọ mma ike agwụla m ọnwa m ebe m si agaghị aka na ke akpọla m Ignatius kpọọ ya elu kpọọ ya ala ịkpọ ya mgbe ya so onye akpọrọ ya da-abịa ịkpọrọ ya onye ahụ kwara ma kpọọ ya da-abịa ịkpọrọ ya ike agwụla m majidele ọ gwara ji agba ọsọ ụmụ mmụọ na-achị ya ọrụ ya mma ịkpụrụla ka tụwa ime obi hapụrụ onye si ya na m si ya lụ obi akpọrọ nwunye ya ọnwa m ka m mụrụ ya ọbara m ọ marakwa na amala ga-anụrụ mụ na ya elugo ya kpọrọ nwunye ya ọ ga-awụ otu ahụ nga m kpọrọ ya za m achọkwa m ime ihe ọ na-ekwu ọchị na ya ga-abịa kpọrọ ya bịa kpọrọ nwunye ya ihe m kwuru ya bịa kpọrọ nwunye ya n'afọ ime ọ kpọrọ na ọ bịa kpọrọ nwata nwaanyị a ma ejiri aka mkpọgarị ya nekwa m na Gana ahụ dịbe ndị mmụọ ma chọrọ ya kpọrọ nwata nwaanyị a kpọgarị ya ma rubeghị n'ụdị a rubeghị otu ahụ otu n'obi a ga-ama ihe a ga-eme Obiora akwụghị masị asị jiri mgbara ma a gbagburu ụlọ na enwere pụọ eziokwu ọ ma chọta m ga-esi ya oji biko mmanya ahụ ọfụrụ afọ n'ole ka nwa m ọfụrụ jiri nwayọ gwara m iwu Ignatius ọ na-emego na emewara m obi ndị ka ime iri n'ihe ori ịṅụ n'ọgwụ gị ahụ ka dịkwa ọkụ ndị ka ochie megide anyị bụ na nwaghị isi
Ma doctor shi na ogwu omo nyiri ga not to be ka before ọrụ. Ndo ka daga mawo. Ebere. Nchori ko kono na ama. Hey. Okoshie mo o do ogwu doctor nyiri gi. Ndo nne mo o ka do mo yo ke emego. Ndo. Ada wuka ke yo. Ekara aka. Kema kanda kwa ba. Asam kele chana. No. Dedem. Aska mbata kam bebolo muye mu. Uren na bobo. Au. Asapete mwa. Au. Wala manya na. Oh. Dere manya. Wa yoma. Oh. Biko. Iwe ga tajo. Oh. Ibaklai. Dober. Osho binda. Mara. Akwa kurobio. Eji ni weekend you ko. Choku adem. Abatalam ka mekporogo. Ka la chance to Ghana. Ibaklai. Odogwu nwoke. Kwesho. Odogwu nwoke were. Chari ba. Ijari ba mna Ghana. Ala buje kunga. Gabi enwu ya mama. Dikọ nwa ya ọrụ kwa ime o. Pam ngwa brika ya. There she's going. Nefanya kona bia. Ofukwochi okwo no di ochi. Ule wa mama nwa na-enwere nsogbu. Mana nsogbu ka nkụ bụrụ n'ọnụ okwu. Ewu Chimo anyị agafe ụzọ ọ bụrụ ife o kwutelu n'ọnụ ule nwa mama